Nancy, can you be in the Kanduka? Oh, welcome. Oh, Can you remember? When you Chambers almost when you don't want to do the Nukuguta, Tukugudan, can call me. You will take go. Okay. There is some 5K sister. I swear to God. I When you now. The mother can for the case. Okay. When you kaketa, eh? Woman, we are not steady. Man, we are not going to do it. Humans know the enough evidence. Okay. Makana ni why not 300. But I'm not say. Let for fish. Give me in at 400 or 450. In at 300. See, we will case it below 400 ever. In case. He shock you. When can marketa. In your own ketobadi, Menagago. So, Snachoka, a treated the case. Anatamoinka 500. Evidence. Evidence. Going car with 3 cases not also in the Madego, also in the Yawan, in Yawan, Diego, you know, Quabello. Or do you believe? Hey, Nkaketa, I go for Madna Bay for Kitana or how Bunda. That's not having the court. Nahana about 3-2. So, as Nahana about war with the Yamahom with their opponent. So, Anatamundi 550. I cannot in the court. As near I don't know to 1 nature before AM. Kagina has zona T Junction. Ever has near Gina Fafo. He will week a cool only women. He said to Laura for the case. Then, okay, last one, bo in the security. Michigan, click wherever. Okay. In the Madna Bay for Kita. Kenabata. Has na happen the court. So as na hana about 3-2. Ama mundi na about 3-2. Ma as na hana about 3-2. Hana about war with their opponent. So how would a 550? As na gina 5 years na T Junction. 1 nature every 4 AM. And don't give a kuzoni bema. And the heart katakugo gimureze number ginia. As na haya boge. Kagina half na T Junction. Oye ka bunke lo nke excuse. Hello. All ya money ku. Unu bia na nkem. Ama kwa munso ana ma Abuja o. Onwe ye mu na government na eseto na Abuja. Mba tamu ye ta aka. Imaf come not to one nature. Ebe for na T Junction. Imaf come obi ko ana ma Abuja. Ana maka government kita. Iya abulu ye mba ngba kina anoho mia mekpe wori ikpe anu a. Anoho mo kita muna government nwe case. Na igejun good point. Ko ko na igejun good point. Okwa mbo. Mbo. Izo. My brother. Ejun na good point. Kedu ye abulu ma court. Ha. Eh? Ese mo na emi court. Ejun na good point. Hello? Hello? Oko to call. Mo ke mezini. Na ogejun good point. Okwa mbo ke na ha na-eji zobo nda bia kita. Nancy. Iwen. Okay, well, so badro. Ombo ke gba.
at least na ndị ọzọ weta dị mma abụcha maka n'ofu nke anụ nwa Ihe agba mbọ je n'oge mmeje n'oge You gonna explain tire? ke na agbatara m ọfụ gị na chemba m nọ hicha m lọ ya ọ na-ekpo ozi ya bụrụgodi ya ka mmadụ ka ọ dị ya adị gị kwụrọtọ ọ ka o si adị ọ na ha efit gị iri ya apụtakwa na mfụ ike nọ na chemba ine m lọya yelikwa asịkwana gị na chemba lọya ka ị na ha eyi m lọya tinye ọkụsakpọ anyị tinye ọkpa na jiri akwụkwọ gwa m nke a bụkwa m ụba gwa m jiri ya emeka you are a born lawyer I'm good to go Imati Junction ọ bụ otu junction enyi m ihe arụ ọchị na otu eche ebe 4 o'clock ka gị na-aje efu ile ka ịgwa ndị kọtụ onye ikpe ma setụrụ ofe ebe a ka ihe gị na-eje ngejefu ịchọ ife ọtụtụ etide nketi gị ịchọ egbu ndị na-aka ebe a kịta tụrụ gbuo gị ebe a Go for beat.